Yeah, Umunamundibo. I'm not watch go this video. Na trend online kembe. Basically, Henemena Oba. Basra some landlord and the people of Oba. So now, actually, I'm going to get from the mouth of the people of Oba. Going to get near Hakulu. Because the video na trend online since how many days now? So far, I go can go from their own. The video the long, but after I post this one, all the other ones I will post. Going on from their side. Igbo, Bu Ofu, Chono, Unungesi will make peace. We are one. Kandilanye, Halineji, Ifa, Wena Mwanyamu, Igbo Bofu. I'm not gonna watch the video. I'm coming back again. Ekenemo nunu nanya n'iru akwụkwọ n'oge a. Onwe ife na-agagharị n'iru akwụkwọ. Ebonyi Sonu na-ekwu maka ya. Na onye ozi stop o. Maka land case enwe na Anọba. Gbasala ofu onye bụ tenant ndị Ọba a na-akpọ Kenechi. Onye gaa n'iru wee na-ekwu na nke mbụ o megolu ya bụ vidio na enwero ka ndị Ọba si jụgha ya. Nchọ ka ngwa unu niile ndị ọma eji eme ọnụ na ife ahụ okwu abụrụ eziokwu na anyị mekwu ya vidio kọwalị ya. Gwa ya na mmadụ ara eji aka na-abụ azụ ife one nwere. Nke okwu kwa sị na-egbuwa anyị isi na-egagharịkwa n'iru akwụkwọ n'oge a. Anyị wee sị ka anyị jee jụa ka anyị malụ nke bụ eziokwu. Anyị ji ohere a wee na-agwa onye ọbụla before you decide ya ife, before you get to conclusion, no n'ọnụ mmiri onye nke a, no n'ọnụ mmiri onye nke ọzọ. Tata anyị nọ n'Ọba ka anyị jekwulu ndị nwe ya ba na bụ ndị okenye maka na ụmụ okolobịa ara ekwu okwu ana. Nọọ ya ka anyị ji wee gbaa ụkwụ na Anọba taa ka anyị fụ ndị okenye nwe ya ba na ka fa mara ife fa ga-agwa anyị maka ya ba na. Unu n'anya unu afụ ndị okenye n'ụbọchị tata ndị nwe ya ba na. Nna anyị ka anyị mara afa gị. Nwa bụ Chiefs abịa ebe onye ka Ichi Okom the second Onowu nke Ọba, the traditional prime minister Ọba. Ị na-anya n'iru akwụkwọ efe ife na-agagharị n'iru akwụkwọ gbasalụ ana a na-akpọ compensatory plot ebe mmadụ bi n'ime airport. Kedu ife ị nwere ike ịgwa ya maka ana a? Nke a bụ nke ikpeazụ m na-ekwu, ọ na-abịa dịkwa ya n'iru ụbọchị ọzọ. Na m ekwugo ụbọchị mbụ si na onye na-amara ife bụ onye na-amarọ na ya mara ife. Nọ ya bụ complete fool. That's the topic. Onye na-amara ife ma ọ marọ na ya mara ife. Nọ ya bụ complete fool. Nke taa bụ na na-ekwukwa mụnwa amarọ ka mma eji ajọ ife na-enwerọ. Anyị ejego na nke Commissioner of Finance. Anyị ejego ebe dị iche iche. Anyị ejego zone 13. Okwu anyị dị na court. Kedu ife mma abịa na-ekwu ebe a? Ibe a bụ content of court. I told him ikwu anything and my judge ka mma abịa chie m ugegbe n'iru ụbọchị ọzọ. Onye nwa ebe o ji ewe ya gaba court. Na platform erebi ibe. Platform ha bụ judge. Ya bụ platform ya na. Ana platform enwere ana ebe ahụ. Na ndị nwa ana ebe a bụ ndị mmụọ agụ na ọkpụ nọ. Na Ezele, na Ogbenwe, na Abime, na Urueze, na Isu, na Abọjị. Kedu ndị ọzọ? Ọkpụ na Abọjị. Ya Isu Mwededim. Ọ ndị nwa. Ana gọọmenti enyegova ana 1064 plots. 67. Or thereabout. Never allocation paper. I go Syria Noka. Go see na zone 13. Amara de ma de bugari dia kaba wo mata ni ba ku bejo.
enwe usoro eji ego ana na usoro eji ama onye nwe ana. Ọ bụ na ịchọ ego ana ije search ọdụ n'Ọka maka complete plan of airport dị n'Ọka ka ebe a na-agbagharị jere ka oke ije search ọ bụ na Igbo abụrụ nke dị na compensatory plot afụ ya dị ihe akwụkwọ na ọdịga. Ọ bụrụ na ọ dị afụkwa dị ihe akwụkwọ na ọdịga. Amarọ m ibe mma dị ekwe nwa bụ Kelechi abụ na ọkwọ m ama ya mana ọ gbagwekwa ya akwụkwọ na ndị human rights n'Ọnịcha nsi eje gba na Ogidi ma ọ bụ Ọba o buru jebe Ọnịcha mana ebe ọ bụ na ọ na-eje na anyị ka na-esogbu ya. Ife anyị na-ekwu bụ na mmadụ ereji aka na abadụ ife ọ na-enwero. Agwa mba mbọchị anyị ji ezo 13 chịba na ba na-akpụgharịkwa anyị na-anapụchi anyị ego bama akwụkwọ na-etu a ka ego vaya akwụkwọ ya echido maka o nwere ego ọbụla etufu vaya akwụchacha to the letter whether they like it or not. Then n'ife anyị na-ekwu bụ na Kelechi nwa na o nwere ana anyị elebe egbu ya ana o nwere ụlọ ahịa ọrụ ọgbọ ụlọ nọ metinarị mana metinarị bụ onye na-etufu ndụ ya n'ala ego wojebe ọgụ n'obodo na-abụrụ obodo ya na ọ na-aje ọbụrụ uru ya ọ na-akpara ọbụrụ uru ya mana ibe anyị na-ayọ ya bịa chi na anaghị pụọ na anyị na ya nwere ana. Ibe na-ekwu ife a it has been long. Ndị go ana na ndị shoe dealers association eme ọdịbata na ebe abịago kwụọ ụgwọ onwekwa onye na-enyefe nsogbu. Some of the people nọ na estate ụfọdụ akwụgwọ ụgwọ fa na-alụ ụlọfa without problem mana onye a decide na ndị akwụgwọ ụgwọ ọba ewu na ọsọ ya nwa ife mana ka anyị na-eje na anyị amadebe amamife ejedebe na ebe pawa ya afọdụ. Nke abụọ bụ na okwu dụkwa na court maka assault onye our chairman workers okwu ya edo na federal court for criminal case or na federal high court. Okwu nke ọzọ dụkwa na court. Anyị nwe about 4 or 5 cases dove na court kedu ibe ọ na-ejekwa na violate ife na-ekwu mana etu otu na-adụ chi yọọ ya biko ka ọ rapụla ya n'anyị mana ọ bụrụ na ọ chọọ iwoli ya bana ọ bịa ka anyị na-asetụla na onwekwa ebia ọba anyị na-ajụ na onye ebi na anyị nwebikwa na be mmadụ maka ivie na ọ bịakwa esetụla ọ bido ụlọ onwe anyị na-abụrụ nwanne mana ọ bụrụ na ọ chọrọ ya na-agaji na anyị na-eso ya ana mgbodo otu a ọgbọ gọọmenti leta ahụ sị